ndị be anyị bịakwanụ n'otu birigokwa na-ewee na-akọwa na ebe unu pụrụ a na-atọpụ ọmụ a bụ n'ụlọ ụka na ndị nwa na ebe pastọ lụrụ ụlọ ụka bịa were ọmụ wee kee wee sị na pastọ anyị abazikwa na ya bụ ụlọ ụka kedu ife na-ese ewee sị na pastọ golo ana ewee gwa pastọ na bifo lụọ ụlọ na ya bụ ana n'oyi egbu ewu ana n'omenala Igbo pastọ wee sị na ya ma mgbukwa ego n'ọda against religion ya na ọma mgbu egwu na ọma nwetakwa n'ọjị 7 ndị nwa na lesịrị pastọ ana wee sị na ya emekwa ya eme na pastọ ya egburiri ewu ana pastọ sị na ya ma mgbu fa wee were ọmụ wee bịa kee n'ụlọ ụka wee sị na pastọ ya akazikwa pastọ wee kpọkọrọ ndị chọọchị membịa mbọsị ụka wee bịa o wee bụ na ekele ụmụ n'ụlọ ụka fa pastọ wee tọsịtịwa ọmụ wee sị na fa ya akarịrị ụka na ya ma mgbukwa ewu ọbụla na ya bụ ana unu ya bịa ka unu nụrụ ife pastọ kwuru ebe a dịka a na-agba ya ajụjụ ọnụ nna ole kelekwe mbụ ọgụ a bụ pastọ chọọchị la oke ọgụ a bụ ife nya ha lekwu okwele ịlọ ihe oke ife m chọrọ ịjụ bụ ha le akọwala vidio m mere ha nya na ha jiri ugboro ole ma ole nza ọnwa la alọ ka ọnwa ese ikwe ha mbịa ha ejiri m nye m akwụkwọ ma le nwe ife edetele akwụkwọ ahụ ma akpọ m na fon uche ha event against our faith mpata katọn bịa ma chịta ọjị Igbo elọ ma lọkwa ọjị Igbo ma egwerekwa ọjị ọzọ bịa ma akpata ire alụ lamb ire jaki lamb so lọ m jiri ife ndị ahụ bịa kwute ha bịa afọ ha uche ala m enweghị ike wetebe na ha shi ya bụla ma eji ihe m abịachi nnọdụ ege m ebe ha shi ya bụla ma eji ihe m abịachi then I did not go. Okay, ha na-akpa ime ka isoro ha mee omenala. Yes. Okay, ife ha shigo mee omenala na-eme eji ego ali ka o nwere ife akpọrọ ya va. Ha shi omenala ike ha bụ ndị ali. Ọ bụ omenala eji ego ali. Okay, ife mere ịbịa ige. Ya ọ na-eme eji ihe geje za ha. Emecha ife na na-eme ali. Mee nri ali, mee everything. Ka shi na mgbara ọsọ ihu ha ọsọ mgbara anyị nwere combine n'Enugu yesterday and mgbe ha shi na mgbara ọsọ ekweghị m bịa bụ because even ha shi m nweta that against my faith and ha ededela ekwe onye kpọkwa ha na phone onye isi kọrọ ha na I can't do those things apụ ha shi m bịa kọta ha ma bịa kọta ha with agreement ma apụ ha shi ọbụla ma ejighị those things ma bịa shi la ma lewutere those things because mala nwụ bịa. Okay. Nsogbu adịghị ibe m ji shi ka mmee vidio le bụ alọtawala oluke ka ụwa alọtakwala oluke mara maka ndị niile na kọmentị la vidio mee onye ọbụla na-adịrị ha shila imete ihe imete mara ugbe ha alụ ya oluke ha mara go shila adakwa if I go ala bụ 2009 if I go ala bidoro nwayọ 2015 anyị batazia bịa bido boye church. So 2009 or 2012. I mean 2012. Okay, 2012. And ọ bụ onye nwaanyị rechara onye rechara bụ Emmanuel nwere oche the elder brother to the person na-eme enye nsogbu. Okay, bịa reali. Okay, Emmanuel mana onye ahụ na-ekwu ụlọ ọdụkwa efa sịlọ onye agbada bụ ada ha agbada bịa rally ọ bụ ha rally but she was a signatory as a witness ọ ya bụ second signatory as a witness la rally. Ala nkwa gị shi rịpọtụ ivelele aka bekee maka ọ dị ya daba bụ otile eke bụla omenala ụka bịa ya sọ agbụ mpi adịghị aka ndị bekee. To be precise agwa m enweghị ka m si gele aka ndị bekee because la ha enwekwa mgbe ha jide mind ya ibe ha kwu bụ lọ ha bụ ndị ala bụ ndị la esefla about it mana lekwa ibe m na-eweta m shamara wetara those things. Okay, presently I want the pastor not here as of now. Magain Jimmy allow Kabia Kuba on offer one from the one, but my okay grand. That yesterday, Hammer. I want to combine, that's some combine.
n'Enugu. That's why I just went to church here yesterday. Now the small girl, Papa and they deny a fire like that. One year but here yesterday. When I keep Papa this place so that I can keep better chinaka. I hardly deny everything. So not by then can you when the opportunity where Bakute the girl overpowered her. Or get the information to the mother of the girl in question. The mother, they overpowered them. Whereby into the house of God. People name whatever. No altar, Chineke. When on ever hang up here. A lot of time mess up the place. That's why I all not up the place now. I have found how the inside is. Well put on here. Well, now a key. I just watch it by force. Where's the king? Where watch here? Get you on. Now I got this way. I try if follow everything legally. If not, but to the point that now fire by go into the hand of the Almighty God because of what I am like man, they will see. So no one want the information. Can I just tell you lies? To us, no one you can go out. Everything's related. Everything the legal. Mundo mona. I know that the young man boku. No mona said that they made him. So now the point una all just try take law into his hand and then deceive all these elderly people. But for web be back. So no one can actually we present. Now I am one here. Get through as soon as pastor but also for what? Or for woman and a but also for what? So when also but no I governor in even the kind of because I know the name of church I had the telephone on. It's either somebody in silent. So not just one of us 1 year the woman in question only one up here. Nursery at last because of phone cap up here. See and we head on ground. What was it? So do lucky not from there I see what information. One me my phone where for the missed call or the sister and all that. So where was it? Where cover all these things. So that yesterday before I finished it was late. I decided to come down this morning. Kaibia for the hotel. So now I Kaibia. We're choice follow everything legally. That's why I just wear contact again. A health one far post to the 10 to the internet. So that you have heard from us to know what to do again. All right. Never kill it. You can work it. Okay, we carry on. Shala eka odrive basaro yabali ale ku basaro ngola ro local. Ife basara ale ngola ro local bụ onye nwe ali bi egeputara anyị. Chila chọrọ ka anyị n'event ka anyị gbe mbere anyị ali. Aisha la ale gbembe hu ala labata anya bụ gergedute onye bi enwale bụ mma bụ papa ya ma ọ bụ mma ya nnukwu. Ya sile ha dum mma ya mma asha ala oge duru mma ya abịa mma nnukwu ehu la abịa bifo anyị egbeji ayalata ya ayenye ego juda lela la mgbembe ya lọdụsha anyị ya la wan jejiri mma ya kwukwe aka wete nwele nwanyị nwele papa ya ala kpọ ogosina bula agbada ala alụla agbada ya duruzi ha abịa ya lọdụshi ya lo ya wa bi veshi yege kegegege gbembale ale ha adụghị ya mma lo ka ejiri zọwa ya ndụ ya lọdụshizi ya oke nwata nwanyị wa ahụ bụ nwele nwanyị bịa goshi amara ebe a anyị bịazi abịa leta ebifo ewere ego nye ga ewere ego nye ya ejikwere ihe lawa gekwe ga letawe mmanya aka ukwu leta nge ego ogwu ya bịacha ịbịa gọọ ala ego so mgbe ha na-akpa ya ha na-ediskọs ya wit nne di m na di m nnọle mụlọla ala ya lọdụfụtachi nne di m biko laịla nke ala anyị bụ ndị chọọchị laịla akọ ọwa nhara anyị ngwa ahụ ka anyị nyezi amara ego ya lọdụchi as long as ọ bụ chọọchị nwe ya legele ala hafụ the land anyị la amara ga-esetụlọ amara gwa ya ego ụlọ mafụrụ ka enyekwo ya ka anyị nyekwo ya nwere ala ahụ ọ ga-eshi mee emegezi ya deme kwa were ego nye amara kwa dị ego amara weruzie ego jeletekwuwe mmanya akwụ anyị rụwazi ife gbasara maka alịla titi ahụ anyị larụ ya enweghị onye anyị ka vugere rute bọchilala nleta amara bịara shila ya echote ịzọ property.
Credo cosa è da me. Porta ka ha ti se te porta ka ha ti fi. Dessa que ela é bota ali na chat. Posto. Mas agora Jesus na uma The windows dey on one map. All the windows ha ti fi. Ndi maro ibele, capaz de ver. Ndi maro ibele.